Obi Foreign unu na-agwa na ibe nwere ebe ọ bụ ibe bụ ibe mba na-ebe ọgwa nkịta itele mmanwụ na-awụ ibe nwere ọ na ibe onye aja bụ ọkọ ya abụlele ọnụma arụma bụ onye mụ na ya ede na klọb daadaa ọ ga-abụ oke egwu mụ na-etogote etogote onye nwe aka ọba unu ugo dibịa nwe aka ọba unu Ikechukwu pụtala olele ọ bụrụ na Agụleri ka ọ pụtala olele ma ọ dị nwe aka ka ọ pụtala olele ma onye ka mụ na na-ebe nwanne ibe ndele male nwa unu ọ mara ibe nwoke bịara ụwa nwa be me na abaka anyị bịara ụwa baza ogbu egwu a na-emere ọzọ ọgbọ n'ọbụ okorobịa ka a na-eme mba na-ebe ọhịa m ekechala ọlụ eke ikeke ibe onye aja bụ ọgọ ya abụlele ogwu egwu mmanwụ na-agba arọ ụwa m ọzọ onye ọma mbalaga m ga-abụlele ndị obu salasala chikwa ka chọ ka ike nyecha anyị ọka ka o nyere anyị n'aka lụọ ya tụọ m egwu mmadụ na-achọta n'ụwa nwa na nkịta ya achụ nta nne mmanwụ gịnị Ikechukwu nwa gị yili n'ụzọ ma nna mmanwụ so gị n'ezi Ikechukwu gwa nne mmanwụ unu tụọ ya mmanwụ nna mmanwụ onye nwe aka ọrụ dibịa ka papa gị bịarịrarị egwu mmanwụ na-agwa arọ ma mgbe papa gị na-eme dibịa na ndị dibịa na-enwere ọnaghị nna gị jiri emecha odo o nwere osisi ọkwagbo aka dị m na-ekwe na-egwu nne mgbe ọtene nwanne tọrọ nwanne ka nwanne lalịa nwanne nri ofu onye yiri odudu atagbuo onye na mụ jụrụ papa gị ebe ọ nọ ọgwa nyata itele mmanwụ na-agwa ibe anyị ọsị na ọ bụ nyata itele mmanwụ o nwere ndị ilu unu o nwere ibe afọ ọrụ oge pake nwa mmanwụ okorobịa dị avụ naira achawa ọba nwa mara agwa na ọjọ je dị na mmanwụ dịbaga mmanwụ pụtara olele anọdụ anya ga na mbọ nọdụ anya ịtọ ọbụna papa onye nọ nwụrụwọ ma mgbe ahụ ọ na-eme dibịa na ọ bụ nwoke na-akpatali ya abịbịa mmanwụ na-agba arọ nwoke akpọliba papa ya yiri n'ogbulebulu o ji nwere dibịa lụna na lụtụna na lụ na enu ọlụlụ ngwọ na-atọ mmadụ dị ka na adị ya bịa mmadụ ịdị nnegwu iwu bụ na alụzi aja dị nnegwu ibe onye na-eme ka ya ebala onye ọ bụ omezule ogwu egwu nwa gị dere na Agụleri nwa ọgwụgwọ onye ndị dị nnegwu ibe Agụleri ji ibili ka o jiri mele nna ebe ịbụli ọdekekeleke mana ibe ọ na-eme ka ogidi
Ogobu mmanwụ pụtara ọlịlị unu na-ekwu na ibe nwere ibe ọ bụ onye nwe aka nwunye mezulu ka gị nọ n'ebe nọ onye na-eme oji aka na-akpọ dị na-arụ ya rụsi anya obu onye le ga-ewu ya n'ibe na mmuji nke m ibe nọ ọkwagbu ogwe nweke Naijiria dọla ka ị na-eme ibe ni echeji enyi echeji na ịra abụla ahịhịa moto nọ nede na be gị moto nọ nede na be gị o nwere ofe igotela egote nweke ụnọ nọ nede na be gị o nwere ofe itala ahụhụ ike jụọ mezulu nwata mala anyịnya ọmalime gọla anyịnya n'abịa nwa na-eme na nne ya mere na ọ bụrụ nsọ lọya na-ekwe n'egwu ndị mbọsị n'ugwu na-etili mbọsị mbịalị na nkwụdọji okeke na ọ bụ unu chelimụchi ibe nnọ mbọsị abụọ ka okeke na-akpọ ya ụlọ ọ dịka na-egbọla ụgamali na-egwu ala azụ ọ na-ada yala yala nna m ndị okeke ma emecha naba obodo oyibo jee bili ibo dị ibute n'ahịa na-ekwu na papa gị bụ nne ka na-emụta nne ibe ọ jiri kpọ gangam utu odogwu na ama odogwu anya mmanwụ ka mmanwụ ji atụ egwu obezule ọlụ ebube nwanne nke na-achị gị na-elikoli n'abala ejele rata nwoke adaba ụbụ ije adata odogwu ya mara na ọ bụ mmanwụ ka nke na bụ n'ime ụlọ mgbe ị na-alụle mara onye ọ bụ ọkwagbu okoro omezule ọgwa nke ụkwala gị mewe ọgọ mmadụ iyo gị venye onye bụ ive onye ayọzi gị nye onye bụ ive iji na ndị mere ọ ga-ahụrụ gị isi na ije mere ozi ọ ga-abụọla ọbarachi gị nyere gị ọ ga-abụọla ọbarachi gị nyere gị ịkwụsị mma ọgọ ịkwụsị ego ịbata wakwụlere mana ndị ọka mmadụ elele ebe anọ agụleri ịdị nnegwu ma nwa aja mba ọgwa nke ijele igbuza asaba jalụ na aka gị nwezi tiriti n'ibe ibu ijele n'ọdịrị bechebeche onye je nwakorobịa onye egwu ji enwe onye egwu n'ọgwụ onye egwu ji akọwa ka iji meta ebe mma ogwu egwu unu tuo m egwu ka na ọdụ adị n'ọche onye nna agụla ego bụ onye nwoke ka nna agụla ego nwa ka nwoke ya edokwa alụsị agụrụ m Rafael Okeke egwu agụrụ m Udoji Okeke egwu gwọlụ famake nwamba agọ ma nwa jeje mba mụ na nna m oligoli na ofu abele gbarịsịta mmabeze ka ji eje okemba baka ji anọ kemba ma Pọl mmeze ka njana na-eme nwanne agụlụnye egwu mụ na egwu nwana mbe kwewe izu ogwu egwu udezule omezule iwebe nunu ka jeziko na kamania ọra ndeje nega